nnukwu onye isi ụlọ mgbasa ozi Service ABS bụ Sachido Obidiegwu kwugo nyabụ nke ọnụ n'etiti mmadụ na nke nọrọ onwe usoro iji wee bunye nyabụ ụlọ mgbasa ozi n'ọkwa dị elu ka o wee na-agbọ ihe wunata na ịgbasara ndị mmadụ ozi. Sachido bụ onye nke mere ka amata nke a mgbe o duru otu n'ụlọ mgbasa ozi ahụ ma bụrụkwazị otu ọrụ kọmitii bụ ndị nke na-akpata ego ma na-echepụta atụmatụ etu nyabụ ụlọ mgbasa ozi ga-esi wee na-aga n'ihu wee gaa kpọtụrụ nnukwute onye isi otu ọrụ nchekwa nke Blue Shield Security Company bụ ọzọ Jeff Nweke n'Ọka. Onye nta aka anyị bụ Emmanuel Chigbata ga-akọtụrụ gị akụkọ etu ha si wee gaa. Sachido kwuru na ọ na-agba mbọ ịfụ na o mere ụlọ ọrụ ebe a na-agbasa ozi ka ọ bụrụ nke bụ ịgba etu ebumnuche ọkammụta Chukwuma Soludo bụ aka na-achị steeti a siri dị. Ya bụ onye isi ụlọ ọrụ ABS kelere ọzọ Nweke maka ịnabata ya ma kelee ya n'ọrụ ọma niile nke ọ na-alụ n'obodo ọkachasị n'ihe gbasara nchekwa ndụ n'ime obodo. Onye isi ụlọ ọrụ ABS kwuwepụtara ọtụtụ ebumnobi ya na njikere ya ime ABS dịka ebe mgbasa ozi bụ ịgba. Na nzaghachi ka ọzọ Nweke kwuwepụtara ebumnobi ya maka ọdịmma nke steeti a ma kwue na ọ ga na-agba mbọ ịfụ na ihe gbasara nchekwa bụ nke ọ ga na-enye aka n'ime ya n'iji wee kwụghachi obodo ụgwọ. O toro ABS maka mmemme na-atọ ụtọ ha na-emepụtasị ma kwee nkwa isonyere ha n'ịfụ na ya bụ ụlọọrụ bụ nke nọ ebe kacha mma. N'ozi ha dị iche iche ka odeakwụkwọ ABS IGR Think Tank Committee Oriakụ Stella Igboka nakwa otu onye ọrụ ọzọ bụ Maazị Emeka Okeke kelere ọzọ Nweke maka ịnabata ha. Anọ na ya bụ mmemme wee kelee ọzọ Nweke site n'inye ya ihe ngosi ọ ga-eji na-echeta ya bụ ụlọọrụ. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.